very pleased. Actually, I've been asking him almost every time, when are we going to commission? When will it be commissioned? And it's come true. Unu mara na-asị na ọ bụ na onye ezi omume nọlụ n'oche ife niile ga-adịkwanụ mma. Ndị Abia steeti get gear right for the very first time. Ọ bụgo na ikpuli isi n'ede afụ ụzọ ịka ya na-anụkwa na ntị ka o saada ihe na-eme na Abia steeti. Since Alex Otti ji webata na Abia steeti, sounds ya na from Abia steeti bụ good news upon good news. Good news upon good news. Ihe akala ebe ọnọdụ Nigeria taa. Ihe akala ebe ọnọdụ Nigeria taa. Ma ọ bụ na fa hapụgara akwamasị aka. Ọ bụ na ọ bụghị akwamasị fa nwe n'ebe ndị Igbo nọ. Ihe akala ebe ụdị ike akala dị na-akọ n'isi Nigeria taa. Abia steeti, Aba to be precise, na-akwado ebo the first city ga na-enwe 24 hours uninterrupted power supply. Ama na-ewezi ọkụ ewe. Ka hapụ ikwu ọtụtụ okwu ka nkọwalụ na ihe na-eme na Abia steeti now. Bart Nnaji bụ yanwa bụ the former minister for power under Goodluck Jonathan. Yanwa bụ the current chairman of Geometric Power Group. Alugo geometric power plants na Aba. And this power plant is worth $800 million. And this power plant na-akwado inye 9 local government nọ na Abia State ọkụ na-eweghewe uninterrupted. Ihe na-akọlụ gị na bụ project aga commission tomorrow. Onye isi obodo abụ Tinubu na-abịa Abia State echi nke anyị na-afụ ịbịa commission on this project. Owe na-akwa na ihe mere ya ji wee mount project a na-aba bụ maka na ndị Igbo asọfago a lot of loss kamgbe 1967 wee luo 1970 wee lukwa ugbu anyị nọkwa na fa asọfago a lot. No ya metụrụ ya ji wee sị ka ya lụọ this project ka o wee help kwuo boost kwuo ma the power supply ma economy of Southeast. Ka napụ ikwu ọtụtụ okwu welize na anyị wee kilizie ya bụ power plant a nke amount na Abia steeti nke na-akwado commission tomorrow. Ezigbo mmadụ nọ n'oche ihe ọma bụ ihe ga na-eme. Ekeja na-adụ n'aka na ntị, vote wisely, use Abia State as an example. Daalụkwanụ. I'm very pleased. Actually, I've been asking him almost every time, when are we going to commission? When will it be commissioned? And it's come true, you know, so I'm very excited. I'm very happy. And I'm very happy for the people of Abia State and for the Southeast. So I'm happy that today the problem has been solved. Information available to me is that gas had started flowing from Owerri to the plant. About 15 MVA substations have been built by Geometric. About 14 kilometer or 24 kilometer power line have been raised by Geometric also. So all is set for Aba to be powered. I feel on top of the world because we set out to provide reliable electricity for the people of Aba. I'm finding it hard to find the words to express how I feel. I'm excited that the day has finally come where what we have been promising in Aba has come true. That is, that we'll be able to give them reliable and affordable power so that they can focus on doing their business with lower operational costs. The first phase consists of 3 gas turbines. You have a location for the 4th gas turbine to cap the full output to 188 megawatts. And as time goes on, we'll expand to meet the power demands thereby reference and even export power into the national grid. The much anticipated era of optimal and reliable electricity production and distribution in and around one of Nigeria's leading industrial cities, Aba in Abia State, Nigeria, is finally here. That's great news.